Are you aware na o nwere some Igbo influencers anyị na ndị social media eji control retention n'ala Igbo? Oge ọbụla ọ dị ka o nwere ka ihe si wee dị, ịghọtago, ha pụta na social media bịa kwuo sọnsọ dị n'okwu emotionally attached okwu ga-ebutu your high spirit. Are you aware of this? Now, o nwere ife nchọ ịkọwara gị ebe a, nwunye Igbo na-ege m ntị. M ga-ajụ gị ajụjụ na this video, welekwazie some people magasịara gị atụ ife influence fa nwere ike imenwu n'ala Igbo. If you really na ọ bụ na anyị ncha niile bụ ndị Igbo is hungry of better society. Do you understand what I'm saying? Now, achọrọ m ịjụ gị azụ onye Igbo, azụ onye Anambra Igbo, are you well pleased? Are you satisfied etu esi achị gị na steeti Nigeria tinye gị na ya na-azụ onye Igbo wee bụrụ onye Anambra steeti? Are you well satisfied and pleased the way esi achị gị n'Enugu steeti azụ onye Enugu ebe a Nigeria tinyere gị? Are you well pleased and satisfied azụ onye Abia steeti ịbụ today bụrụ onye Igbo Nigeria wee tinye gị na Abia steeti? Are you well pleased and satisfied as onye Igbo bụ onye Imo steeti ebe Nigeria push uto? Are you well pleased and satisfied the way esi wee bụrụ onye Igbo bụrụ onye Ebonyi steeti ebe Nigeria tile gị na? Are you satisfied and pleased with what you are seeing, with what is going on? Have your government give you basic need of life? Na-ekwu okwu basic need of life, ghọta ebe na-eje. I nwere steady electricity, I nwere ezigbo ụzọ, I nwere good hospital, I nwere running water. Our school are the well equipped. O nwere any place na Igbo today enwere innovation center, technical centers, ebe young youth nwere ike ị na-eje na-expose their own knowledge and their own idea for better society? Do we have something like that? I don't know if you get my point. That government a na-read mụ na gị na-abụ na-achị anyị, enwere mụ na gị na-abụ n'obi fa na-ebutere ndị Igbo ụzọ before their own personal gain or their own personal interest. Fa na-egodo ebu ụzọ eche echiche ife a ga-eme that place fa si na ya na wee pụta or nyanwa ka fa na-represent. Do you understand what I'm saying? Na achọrọ m ịmara gị atụ onye dịka Roseus ị na-afụ today can start a political campaign. Onye dịka Okwuluọra can start a political campaign. Onye dịka Matthias Ezeaku Ejiofor can also start political campaign. Onye dịkwanụ ka Sir One-on-One, Apa Amadem, Chief Imo, amalọmụ na Inside Life, na onye Abia State ka ọ bụ, I don't know, couldn't remember. All these people mentioned now can start a political campaign na Igbo anyị. When I mean political campaign, ọ bụrụ ka emebisibe ife, ọ bụrụ ka anụsobe ndị na-achị mụ na gị na-abụ ọgụ, nọ ibido ile ndaba voice fa with their bigger platform for social change, for better society. Ama m na-eghọta ife a na-ekwu. But if all these things people mkpọrọ gị afa, apart from Ezeaku Ejiofor, which I'm not sure for certain, every one of them will end up loyal to. And when I say loyal to, I mean onye afọ na azụ ya nni. Do you understand what I'm saying? Etu ala Roseus nọ kịta nwere ndị ọ dị loyal to. Etu Okwuluọra nọ nwere ndị ọ dị loyal to. Etu a Chief Imo nọ, Sir One-on-One and many of them
nwere respectful somebody ka bụ onwe ka ife si dịfa akpọ na-emekwe na etu a mee etu a. Do you understand me? That's why na society anyị today, watch many of them ada like ikwu okwu when it comes to social issue. Ndị nekwa na-ekwu ekwu bịa fa na-ebi okwu afọ ebi ka ara akpụ ịtrampụ some people maọbụ imejọ some people. I don't know if you get my point. So ajụjụ ị ga na-ajụ onwe gị as onye Igbo, ndị a na-achị gị fa na-achịta gị mma, then ndị afọ bụkwa our influencers, ife a na-agụ gị a na-agụfa, and ọ nagodo agụfa fa adịgo one kind hooked up by some benefit fa na-enweta from some of our people bụ that thing, our elite, our bosses, ndị ọrụ na-eru n'okwu. Ịghọta na ife a na-agwa gị, m ga-apụta ebe a na-akọwara gị something ka ịghọta na problem of ala Igbo bụ ala Igbo until one day you understand like this. Federal government of Nigeria is not owing any state n'ala Igbo. Achọrọ m ngwacha gị okwu ka ị na-echeta na enwere ife a na-akpọ federal allocation a na-edistribute ya wabata na steeti ọ gaa to every local government. Mana ebe ọ na-ejedebe bụ n'aka gọvanọ. Some gọvanọ anaghịzi ekwe distribute ya ka ọ baa na that local government. And after that one, I want you to also know na onwere ife a na-akpọ internal revenue. Shop niile nọ na main market today nwere ụgwọ fa na-akwụ. Onye na-agba bọs ma onye keke nwere ụgwọ ọ na-akwụ. Onye ọbụla nwere shop na Anambra State today nwere ego ọ na-akwụ. Inwe ụlọ na Anambra nwere ego ị na-akwụ. Etu a ka ọ dị n'every part of this state nọ n'ala Igbo. But ife a anyị nwebe ife ji onwe anyị n'ala Igbo adịbelo developed. Ndewo.